otu nwoke awakpogokwanụ nwunye ya ebe nwunye ya nọ mitin Ọgọst nke anụnwa na-eme n'Enugu steeti, nke bụ na nwoke anụnwa bịara n'oche ebe nwunye ya nọ wee metụ nwunye ya aka, nwunye wee tichapụ ya aka, ya bụ nwoke wee dọnyite nwunye ya n'oche, nwunye ya wee kwaa ya aka, nke bụzi na fa na-abụ na-achọzikwa ka fa nụwa ọgụ ebe anụnwa, a na-eji nke nwaanyị na-eji nke nwoke unu ya abịa ka unu nụrụ ife asịrị na-ese okwu. Ya bụ nwoke ji wee jee ebe nwunye ya nọ wee na-eme Ọgọst mitin, nke bụ na ya bụ ife ebutere ọgụ na mgba, wee na-akọwa na nwunye nwoke anụnwa na ahụ adịghọ nwa ya dịka fasikwa wee kwu unu ya egekwa ya bụ ife onyonyo, a sị na ahụ adịghọ nwa ya bụ nke nwaanyị wee hapụ nwa ya n'ụlọ wee bịaba Ọgọst mitin, nke bụ na di ya unu na-afụ ebe a ike na nwoke mmadụ si afịa nata maọbụ na osi ọrụ wee nata wee na-afụ na ahụ adịghọ nwa ya, ike ọjụọ afọ ebe nwunye ya jebe atị na nwaanyị jebere Ọgọst mitin. Nwoke a wee na-akọwa na ọ na-akpọ nwunye ya na fonu ka nwunye ya zakwanụ fonu ya ka ọ gwakwana ya na ahụ adịghọ nwafa, ike na ka ọ bịa kpọrọ nwa jebe ụlọ ọgwụ. Na fonu niile ọ na-akpọ nwunye ya ọrịa ngecha na nwaanyị anụnwa ama mpikikwanụ fonu ya, n'ọkwa ya ka ya bụ nwoke ji wee were iwe na ọnụma wee bịazie ebe nwunye ya nọ wee na-eme ya bụ Ọgọst mitin, wee dọnyite nwunye ya n'oche, nke bụzi na fa na-abụ na-achọzikwa ịnụ ọgụ. Hei, isikwa m kwuo mma sịkwa ghee ife ụmala eji mmadụ na-aba ugwu adọzikwa ya, onwezikwa onye na-elespeti ibie, ekpuchinata m ife onyonyo a maka ndị nwe ihu akwụkwọ. Unu fụ ka esi eji nke nwaanyị ọ chọrọ ka ọ tụ di ya ọgụ, mmadụ na-abụ unu fụrụ ebe a na-anụkwa ọgụ na anụmdi na nwunye fa, ife afa bie wepụta na pọblik, ọ bụlọkwa izizi ya bụ ife na-eme, nke bụzi na ọtụtụ ndị anọzi na kọmentị wee na-ekwu ọchịchị obi fa wee na-asị nke nwaanyị a na ife a na-eji ya ebe anụnwa na mitin agbasa ọka ya anazikwa be di ya ka o ya eti ebe a wee nababe nna ya, nke bụ na-apụta na pọblik ọ na-achọ ka ọ tụ di ya ọgụ, a na-eji ya na-ejide na ibu ngodi na di ya eji iwe wee bịa na ya bụ nke nwaanyị kwesịrị ịkpakọnata onwe ya ọnụ, na ọ bụghị nke unu fụ ka esi eji nda nke bụ nọọ ndị bansa bụzi ife bụ nke nwoke anụnwa bupụa ya n'ezi, ọgụ abụrụkwa obere ọgụ, nke nwaanyị na-akụ aka n'oche na-ahụ ọkpa gbakabaka asị ivu na onwere ebe o dewere ume o ya eji wee nụ ọgụ, nke bụzi na ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị ya bụ nwa a na-ekwu na ahụ adịghọ na ahụ ayabagie bifo ya bụ nwaanyị wee bịaba Ọgọst mitin, ka mgbe nwaanyị a bịabara Ọgọst mitin ka ahụ ya bara nwafa, ebe ụfọdụ nọ wee na-ekwu na nke anụnwa di ya chọrọ ya wee bịa ebe a na-eme Ọgọst mitin fanabụ wee na-anụ ọgụ, na taị na-eji eji wee bịa ebe a na di ya ka akpọrọ ya bụ nwatakịrị jebekwanụ n'ụlọ ọgwụ, na ọ bụrụ na ife na-eme nwafa adịkwanụ siriọs, na fa amakwanụ na nwunye nwoke a abụghọkwanụ dọkịta onye ahụike, na nwunye ya bụkwana ife ya agwọ nwatakịrị ka nwunye ya enye ya ọgwụ ọ ya aṅụ ka o wee dị mma, na ya bụ di ya kwesịrị ịgba ya bụ nwa wee jebe n'ụlọ ọgwụ mgbe nwunye ya azaghị fonu, kama ya nwunye ya natazie fanaba apịrịbịa. Mana ka ife ya eme na diwu ya da akpọghị na fonu, ihe epiki fonu ifu ife dịka 10 miss call, ịkpọchi ya ha azụ ka ị mara ife a na-akpọrọ ụmụ anọ ife dị mkpa. Ọ na-egosi na mmadụ na-aba ebighị ebi na anụmdi na nwunye fa, na iwe na-ewe nke nwaanyị iwe na-ewe nke nwoke, o kwezikwaghị unu agbasa na di na nwunye abụọkwa duu maọbụ na unu ya akpanye, kama unu ya egbukwa ofu onye n'ime unu na-abụ gbasakwa na anụmụnya bụ di na nwunye, ebe ụfọdụ na-atị na nke nwoke ebutere ọgba aghara n'ebe a na-eme nzukọ, nọ na ya bụ nke nwoke amaghọ nọọ mkpụta afa ya ka ọ bịara ekpụta ebe a, na ọ bịara ite onwe ya ule, na ya na nwunye ya na-egosizi ndị mmadụ ka fasi wee biri, maka na unu fụ ka esi anụ ọgụ a ọ dịka ụmụ nwaanyị akwere ụmụ nwaanyị, ụmụ nwoke kwere ụmụ nwoke, nke bụ na ụmụ nwaanyị nọ na kọmentị wee na-asị na ọsọ nke nwaanyị anụnwa mụrụ nwa, na ọ bụrụ nọ nke nwaanyị nọ n'ụlọ ọ bụrụ na ahụ adịghọ nwafa, na ya bụ nke nwaanyị oyi eje n'ebe di ya na-eme nzukọ jee kpọba di ya na-asị ya na ahụ adịghọ nwa, ebe ụfọdụ ụmụ nwaanyị nọkwa na kọmentị wee na-asị na ọsọsọ nke nwaanyị mụrụ nwa ọ na ọhụ ya na nke nwoke anụnwa mụrụ nwa, na tikedu ife melụ na nke nwoke anụnwa ya kpọrọ ya bụ nwa wee jebe n'ụlọ ọgwụ, ebe ụfọdụ ụmụ nwoke nọkwara na kọmentị wee na-asị nọọ ntu a ka ụfọdụ ụmụ nwaanyị si ezuzugharị, na sikedu ife batalụ na nwaanyị anụnwa na ahụ adịghọ nwa ya ọ hapụ nwa ya ọ ya akpọ jebe n'ụlọ ọgwụ jebegodu mitin, nke bụ na ụfọdụ na-asị na o nwebekwa na onye ma na ahụ a na-aya anya bụ nwa bifo nke nwaanyị wee jebe nzukọ ka ọ na-ahụ agha aya nwa, ebe ụfọdụ na-asị na enwere ike ọ bụrụ na ahụ na-aya nwa bifo nwaanyị jebe nzukọ, ike na nwaanyị achọpụtago na nya bụ ahụ na-ayakwanụ nwa fa, na ọ bụghị ife siri ike o were ọgwụ nye nya bụ nwa bifo ọ bịabakwanụ nzukọ, na ike emechazie nya bụ ahụ ayasibezikwanụ nya bụ nwatakịrị ike, nke bụ na ọ ya adapụtazi na aya akpọ nya bụ nwatakịrị wee jee ụlọ ọgwụ. Ụfọdụ nọ wee na-asị
na ọ bụrụ na nwaanyị nọ n'ụlọ di ya wee jebe nzukọ ahụ wee yaba nya bụ nwatakịrị na nya bụ nwaanyị ya kpọrọgodu nwa jebe n'ụlọ ọgwụ kama o ruzie n'ụlọ ọgwụ ọ nọrụzie ebe ahụ na-akpọ di ya na foonu na-agwa ya na ahụ adịghị nwa n'ọkwọ nke na-afịa nke bụ na amabeghịkwa na ife merụ kpọmkwem nya bụ di eji wee bịa ebe a na-eme nzukọ wee na-adọkpụpụta nwunye ya nke bụ na ndị mmadụ na-asị na ife sọkwa onye bụrụ ya na-eme na di ya ekwesịghị ịbịa na mitin a wee na-adọkpụpụta nwunye ya na ebe ọ bụ na ọkpọghị ya na foonu na nwunye ya azaghọ na ife nya bụ nwoke kwesịrị ime ebu o chebiri nwunye o jechaa nata fana bụ apịrịwazie ya ebe ụfọdụ na-asị na ụfọdụ ụmụ nwoke na-enwekarị mmasị ka a sị na ọfa nọ n'isi na nwaanyị aya atụkwanụfa aka n'ihu na ife ọ bịara ebe a kịta anụnwa n'onwe ya ka ọ kparịrị na si na eke ụmụ nwoke ibie si wee na-adọkpụgharịzi ya wee dọkpụpụ ya ebe a na-emekwanụ ya bụ nzukọ esịkwa nna m kwuo ọkwa ama uwe ekwu na-ebute ama uwe esa kedu ife bata n'iyi eji foonu asị nwaanyị nọ na di ga na-akpọ ịma nzakọrụ kedu reason maka na ụfọdụ ụmụ nwaanyị amụtago na fa na difa na-ese okwu onwezie ka difa ti wee pụọ na-akpọ fa na foonu fa ama nzakọrụ ya bụ ife adịrọkwa mma maka na ọ bụrụ na nwaanyị azalụ foonu ya ọdọọkwa nka di ya bịa ebe a ya na ya na-aba na-adụ aka n'ọnụ o nwere ike ọ bụrụ na ọ zalụ foonu ya ọ si die ewu anọkwa na mitin na-ana m abata biko dadi kpọrụgodu nwa ka ijebe n'ụlọ ọgwụ na-enwezi m ike ịbịa na ya bụ ụlọ ọgwụ ị na-eje o nwere ike ihe esi debe onu gwa di gị okwu di aghọta ife ị na-ekwu mana nke ezaghị ya ndị nwoke a ị na-enye anyị fụ n'ọdụ ka onye iwe ọkụ ntụ anụ nwa ezaghọ nwoke na-efe ilu na ihe akwụnyere ugwu na ya bụ maraji na ọgụ nwa na-anụ ya ka ọnya nwa na-anụ o ji wee buruzie ọgụ na mgba wee bịa ebe a bifo nwoke ebulu ọgụ na mgba bịa ebe a nke bụ eziokwu ka nna agwa ụnụ ya na nwunye ya ebighị ebi nwoke nọ bịara nke anyị na-eme ihe chọta nwunye enye nke nọ bịa nkụpụta nke a na-eme mmemme mitiri ụmụ anyị bịara ụmụ nwaanyị bịara taa dụnụ ga-agachi nwoke na nwa chọta nwunye enye nke nọ bịa ndọpụta na igwe ụmụ nwaanyị ibe enye niile look at ada eji chọta nwunye enye nke nọ God, this is God. What is this? Lekwanụ nwoke ahụ chọta nwunye enye ọ bụ ka na-enwe nwunye nwemele you should have wait for her to come home. Oh my goodness, this is crazy. Can you imagine?